Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, aka bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi. Echefukwana na ịgba afa bụ spiritual lab. Nke abụọ, distance is not a barrier maka ịgbara gị afa miri emi. Ka anyị wee gbara gị afa miri emi, ihe anyị need from you bụ your full name, your surname, your town name, your mother's name, your mother's maiden name. Your mother's maiden name bụ surname ndị ikwu nne gị na-aza. Then ya surname your mother na-aza before know your father and onye obodo ọ bụ. Reason for this bụ na mmụọ na-eso mmadụ o siri n'ikwu nne o siri ikwu nne ya, ka anyị nwee ike wee kọntaktị ya mmụọ so gị n'ikwu nne na ikwu nna wee jụọ ihe a ga-eme n'ebe ị nọ ka chi dị mma wee dị. Ịghọtara ya? Nke a bụ nyanwa. So distance is not a barrier. Once we have these details, address maka na o nwere afọ eji mara gị na mmụọ. Ọ bụrụ ya present ka eji mara gị na mmụọ, maka na o nwere ụfọdụ ndị mmadụ ha sị na adị agbado onye a nọrọ ebe ahụ afa wee sịtụrụ ụdị akọ dị ha, kama na ihe dị na ihe mmụọ bụ ihe ụfọdụ emewuro ha eche na ọ dụrọ pọsịbụl. Ịghọtara ya? Ebe mmadụ onye na-eje agwọrọ gị ọgwụ maọbụ onye na-eje echere gị ajọ echiche, ọ na-akpọta gị ka ị nọrọ ebe ahụ ka o wee gwọọ ọgwụ n'isi gị. Ọ bụrụ afa gị ka ọ ga-eji wee gbaa afa. O ji gị afa o nwee ike jiri pichọ gị. Ịghọtara ya? So onye sịrị gị na agha agbara onye agbara anọrọ ebe ahụ afa, anyway, mmasị na ọgbara ihe ọ na-eme kama na ihe o mewuru. Ihe dị n'ụwa bụ ihe mmadụ mewuru. Nke a bụ ofu. Nke ọzọ ọ bụ na m ji wee kọwara gị na distance is never a barrier bụ na o nwere ebe ị ma na mmadụ nwere ike ịnọ Naịjirịa wee kasịa spell n'ebe onye n'obodo oyibo nọ. Kedu ka mmadụ ga-esi wee sị gị na ya dụrọ pọsịbụl ịnọ wee jụọrọ onye n'obodo oyibo ase ịgbara onye aghara ihe ọ na-eme, kama na ihe dị n'ihe ekere ọrụ eke. O nwere ihe mmadụ mewuru nwee ihe onye emewuro, mana ihe onye emewuro na-ekwuna na ọ dụrọ pọsịbụl. Like I always say, ụfọdụ ga-asị gị na ọ dụrọ pọsịbụl ịlụrụ onye anọrọ ebe ahụ ọrụ na-amụ amụ, maka na ebe ọ bụla ịma na-enwere ike ịgba mmadụ ụchụ na-anọghị ebe ahụ. Etu ọma mmadụ ga-esi wee tee ewu unyi gbaa ụchụ mgbe ị na-ebetara aka, etu a ka mmadụ ga-esi wee rụkwa ọrụ ngosi n'ebe ị nọ ọkọneti ya, kama na ọ bụrụ mmadụ niile emegbu nke a. Ịghọtara ya? Mmadụ niile imewu edipendịrị ụdị mmụọ na-eso mmadụ na ezumezu mmụọ ya na mmadụ so. Ọ ihe mere ka mmadụ megbuo ihe ọ bụla o megbu. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple nke dị n'Oraifite na Anambra steeti. Abụkwazị m onye isi nchụaja na ndemụ organization anyị ji agbasa ọdịnala bụ Ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ebe a na-eji ike ọdịnala were na-ekwubi okwu ọ na-abịa na mmezu. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Dịka ndị amụrụ ọnụ, abụ m Eze-Ana Ugochitubelu Ogbuefi, echiri m ọzọ Eze-Ana na Oraifite. Dịka anyị si wee kọwabụ mbụ, ọzọ Eze-Ana bụ the highest order a na-echi n'ala Igbo, maka na ana bụ isi mmụọ na mmadụ adịghị ama aka, mana ọgwụ ọzọ nwere nsọ. Den n'isiokwu m ji bịa n'ụbọchị taata bụ ike dị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Achọrọ taa ka m meghe gị anya ka ịghọta ike dị n'aha ka ofu. Nke abụọ, anyị ga-enwe ministration. Yes, anyị ga-enwe ministration, kwubi okwu, ka m gaịdị ya gị etu ị nwere ike isi wee na-esonye n'ihe ị nwere ike ime. Nke a bụ nke abụọ. Nke ịtọ, anyị isiokwu ya n'ụbọchị taata bụ iso seed, the importance of sowing seed. These three topics ga-abụ one team anyị ga-ediscuss taa. Mana before m gaa n'iru, echefukwana na Ugochitubelu Ọdịnala Temple
anyị na-agba afa miri emi, a na-akwụ ụgwọ wee na-agba afa. Mana kanseling anyị na-eme on Sundays bido 8 wee ruo 2 o'clock bụ free. Nwa ndị ya enwe ike ịbịa n'ụbọchị tụrụ na temple maka nke a ọ ji wee sọpọtara ministry. Then ọzọzi bụ anyị ebidogo ime new moon January rituals anyị na-eme dịka ndị na-esonyere anyị mmadụ na every month ọbụla ọnwa ọbụla na anyị na-eme 14 days ritual. Nke ọnwa January ebido na 5th, anyị ga-eklozie na 18th wee chụọ aja Igbo mee ihe ndị ọzọ kwesịrị na anyị ga-eme wee klozuo ya. Ọzọzi abụrụ nke Febụwarị. So ọ bụrụ ime isi nke Jenụwarị kwadobe maka nke Febụwarị, oge eji achụ aja mbunye elu na ji pụta ihe, oge Chukwu ji emere onwe ya aha. Then ọ ihe kwesịrị ịma ka awọkwa dị mkpa. Ka m gabazie n'iru n'ihe isiokwu ji wee bịa n'ụbọchị taa. Dịka m kwuru, achọrọ m ka mmepe anya gị kọwara gị ike dị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Then nke bụ eziokwu bụ na bifo gaa n'iru na ritual nke ọnwa anyị ebidoghị. Ndị niile sonyere ya na ya bụ vidio nke ọnwa Jenụwarị na ritual nke ọnwa Jenụwarị na 18th anyị ga-evidio kwe ya the concluding part wee send ya onye ọbụla. Ọ bụrụ ihe mmeri adịmese ndị ya na social media maka adịmese eshio ihe ọrụ na social media, mana ndị niile participate na ya bụ aja ga-enweta vidio concluding part ya n'ụtụtụ taa ejego ntụ onye bụ aja nke ụbọchị nke abụọ ya. Na isiokwu anyị bụ ka anyị kọwara gị ike dị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Akwụkwọ ndị ụka ọbịa ka m nwere ihe ịma wee maa atụ ihe ịmaghị. A sịrị onye bụ Chukwu, a sị na Chukwu bụ mmụọ n'ọbụ ọkasị akasị, onye jiri aka ya dịrị n'onwe ya, o nwere isi mbido ka ọ na-enwe njedebe, bụrụkwazi onye okike na osebụrụ ụwa ka ihe niile. Ihe a bụ simple explanation of who is God. Akpọrọ m ya unmovable mover. E nwere aha dị iche iche mmadụ nwere ike ịkpụ ya nụ site n'etu o si metụta onye. Ị nwekwara ike ịhụ ka ndị kpọrọ ya nụ abụ m ihe mbụ, maka na ị chezara na akwụkwọ ndị ụka ọbịa mgbe Moses edunyere Moses ka o jee ozi, o wee jụọ asị kere onye ya agwa Fero na ọ bụ ya nwa dunyere ya. Ọ sị ya iru oge ịgwa Fero na ya bụ ihe mbụ bụ onye dunyere ya, na-abụ m ihe mbụ bụ aha m. Ihe ọ pụtara bụ na Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, o nwere aha. Kama etu ọ bụla o si metụta gị, ituo ya afa na mmetụta na mkpalite o si kpalite gị. Mana ihe dị mkpa na aha ya niile bụ na ọ bụ onye okike. Onye akpatara mụnwa bụ Eze-Ana ji eji Chukwu Okike kwubi okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, maka na ihe o ji karịcha na onye bụ the creator of the entire universe. Not only Earth, because Earth is part of the universe, but no, the creator of the entire universe. Unmovable mover, ike dị too much. O nwere ike ọbụla na-flow in the entire creation nke si on ya, and the power na-flow from the fountain of grace. Power na-flow to the entire creation, nourish and maintain all the creation, flows directly for him. Onye ọbụla ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ bụ ndị eriri, to the extent na ndị mmadụ na-ewere ike a dịrị onye kere n'eluigwe na ala ka ụwa ihe ọma niile dị n'ime ya were na-enye negative energy, kpọọ ya afa dị iche. Ụfọdụ nwere esi na-ekwe nso. Ị mara ụfọdụ ndị mmadụ na-ebere ibu, ọ dịzie ka ha sị na Chukwu Okike nke pụrụ ime ihe niile anaghị ebulizi mmadụ elu. So ya na-achịkọwara ụmụ na ike niile si n'aka ya. Even all the bringers of truth, all the bringers of message, name them, the Buddhas, the Abroshin, Mahanta, name them, Jesus Christ and the rest of them.
all the bringers of message all over the world, in the world religion above all, they are all the bringers of truth in their own right. So mana nke kwuchakwa obielu Chukwu okike nke pụrụ ime ihe niile na-agwa gị na-enwere unmovable mover. Ịghọtara ya? Example, Jizọs kwuru na o nwere nna nke zitere ya site n'ụzọ dị ka wee kọwara unu o nwere onye zitere ya because onye ziri mmadụ ozi karịrị ya. Ịghọtara ya? So ihe ọ pụtara na n'ọsọmitigo na o nwere ike ka ya na o nwere nna nke karịrị ya. So mana ihe chọrọ ịjụ ụkwụ na ndị ụka ọbịa enwere a lot of distortion. Ụmụ ụbọchị m na-akụzi gbasara world religion, ngwa gị na-enwere so many books, enwere so many holy books. Nke m gwakwara na enwere holy book n'ọdịnala nke a kpọrọ nkọmi. Yes, ndị na-propagate Godian religion edekwala akwụkwọ dị etu a kpọrọ nkọmi. Minus that one, enwere ọtụtụ akwụkwọ dị iche iche, inspirational books written by some messengers. The great message, you will see the light of the truth. You will see the Buddha, you will see Bible, name them, there are many. But yet na chekwara go na so many holy books, ancient books. So also Bible the holy book. What the talking about? But I chekwa because of the human input. There will be a lot of distortions intentionally manipulated to humiliate man, especially we Africans. Because the whole race now, we Africans as the lesser race. Man, it's not true. Because civilization started in Africa. There was a time so many people in the world normally come to Africa to school. You know that so a lot of philosophers and great minds school in Africa. I don't want to start calling names now. Even Jesus Christ schooled in Africa. Because when he was still an infant, abụọ ya wee gbaa ọsọ n'Israel wee gbata n'obodo Africa ebe ọ nọ wee too. Mgbe o toziri jechaa akwụkwọ, o wee nachigha na synagogue ebe ọ nọ wee na-akụziri ndị okenye ihe. Ịghọtara ya? So he schooled in Africa. So mana ihe eriziri ndị be anyị eri na-akpọ onye ọbụla bụ onye Africa dịka onye mgbasa ozi ka imepe anya gị, shine your eyes. Now agwara m ụnụ so na the Bible itself bụ a letter ederede. Old Testament was in scroll, while New Testament was like a letter written to so many people, especially the Gentiles, the Europeans. Example, letter to Rome is letter St. Paul of Tarsus degalụ ndị otu Kraịst ndị nọ na Rome. Ihe afụ nke o degara ma Timoti, ọ sị Timoti na ya na-edegara akwụkwọ ozi nke a gị mee nke a gị ṅụọ obere alcohol maka afọ gị and so on and so forth. Etu a ka o jidekwara ndị Corinthian, that is ndị side Turkey, present Turkey. Do you know that the present Turkey was a Christian nation before, but today ha bụ ndị na-etichi n'ala. Ọ maka ndị na-eche n'ọdịnala ama emecha take you over n'ala Igbo. I can tell you, mark my word, in the next 20, 25, 50 years, ị ga-afụkwa n'ala Igbo ga-echigata back to ọdịnala. I can tell you, if you like, believe it or not. But I can tell you now, our forefathers are reincarnating back to take the mantle of evangelization in Africa. Back. Because ndị bịara abịa amadara anyị ụlala. Mana ka m gwazie ofu lies. Agwara gị na-enwere so many lies. But lies chọrọ ịkpetụta aka n'ụbọchị taa. Agwara gị sị na akwụkwọ ndị ụka ọbịa gwara anyị na anyị si n'aka nne na nna, ofu nne na nna bụ Adam na Eve. Wee jụọ, if that is the case, kedu ihe kpatara
na jin ndị Afrịka dị iche, jin ndị Europe dị iche, jin ndị Asia dị iche, ebe ọ bụ na anyị si from the same mama the same papa. I will sense think ya if this is lies. I don't want to tell you about how each race emanated. It's a story for another day. So, but here na chekwa gị na one. Kedu ihe kpatara eji wee ndị ụka ọbịa agwara nke na mgbe ahụ edesi those letters n'oge nke Robert Etiona, I think Pope Paul VI, yes, ka akpọrọ some prominent Christian faith people, including St. Augustine and St. Anselm and the rest of them, and called them to harmonize the so-called Bible. They removed some books about lost book in the Bible. And with so many books removed, they just handpick the ones they want to suit their mission. They want to handpick the ones they want to suit their mission, and they cook them up. They remove some certain things and put some certain things. You understand? And that is why initially they don't even want anybody to question that book. Let me tell you an example. They now said that na no nwere onye ọbụla ga-ejekwuru nna except for Christ. No nwere onye ọbụla ga-enweta amara na-abụrụ site na Christ. No nwere onye ọbụla ga-ayọ ihe ọbụla na-abụrụ site na Christ. What a fallacy. Ihe a bụ nkuzi asị. Ihe a bụ ihe ha ji wee chọọ to elevate the personality, the grown personality of Jesus Christ. Ịghọtara ya? O nwere okpukpere kwuru nke a. Ọ kpatara ụmụnne anyị ndị na-etisi na ga-agwa gị na ya bụ Jizọs ị na-ekwu maka ya bụkwa a bringer of truth like other bringer of truth, including Muhammad. Now, ewege elevate and ndị ọbụla onwere ndị ọbụla na-ayọ n'afa na-ayọ n'afa the bringer of the truth. Even the bringers of all the spiritual books, the mystics and whatever, onwere onye a na-ayọ n'afa ya. Also Christendom bụ ndị elevated that name wee sị gị n'ọsọ n'aha ya ka a ga-ayọ kachi dị mma wee dị. Mụnwa na onwe wee sị no. According to research mere, enwere so many bringers of truth. Enwere so many messiahs. But that much kọwara gị bụ na the ndị anyarị elevated this their own. For the fact that they colonized the whole world, they elevated this their own above every other messenger. I have read a lot of spiritual books. I can tell you for sure, it's only in Christendom ka asịrị gị yọọ n'aha onye ahụ ha na-propagate maka ya bụ Jesus. No any other bringer of truth ka a na-ayọ n'aha ya. A na-ayọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Mgbe na-asị gị nọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ya ma ewere otuto dịrị Chukwu Okike nke pụrụ ime ihe niile nye nwa ma ọ bụ onye si na-ese ndịrị ya. Ịghọtara ya? Ka mmadụ Christians ga-agwa gị na ọ bụrụ na ikweghị n'aha Jizọs na ezi omume ọ bụla imere, you will not get salvation. Ọ ihe a, that self-righteousness of ndị otu ụka ọbịa, ọ ha nwa na-ebuli onwe ha elu na without Jizọs, na ihe ọbụla na accept from Jizọs, na ịyọ n'aha Jizọs, na imere nkewa n'aha Jizọs, na ihe niile na-eme bụ nkịtị nkịtị. Na ume ha na-ekubu Jizọs, wisdom ha na-enwe bụ Jizọs, wee jụọ sị kedu maka okpukpere ndị ọzọ niile anwa ndị adịghị eme n'aha Jizọs, ọ bụ na adịghị agọzi ha? The year 2003, I was in India. I visited so many temples. I followed some of my friends to witness some of their festivals in India, especially northern India from Kulu Manali area and the rest of them. So what I'm trying to tell you is this. Kelu ebe ọ bụ na ndị India dara ayọ n'aha Jizọs,
kere ihe kpatara ihe ọrụ ebube si emere ha. Ebigo nwa na onwe bụ onye riri eri. Yes, nwa na-ere m anya ịbụ onye riri eri. Eriri rie front and back. In fact, anyị riri nna gị rie gị nwa, a ga-erikwa ụmụ gị maka the way you are going. Ịghọtara ya? Kedu ka esi wee gwa gị na eweziga na Jizọs ka ihe ayọ n'aha ya, na eweziga Jizọs na ihe niile na-eme anwụ nkịtị nkịtị ikwelu? Okay, the world richest man, the world richest man o kwere na Jizọs gị? Ọ yọrọ n'aha Jizọs wee nwee inspiration how to create wealth? Man, not create the wealth today. Even the founder of Facebook, Mark Zuckerberg, the last time I checked, he was not a Christian, but he believed in God. To be creative, we create here the app, the Blue Apple, Mary Hub today. Or you don't have Jesus, manage that inspiration. Ihe ọ na-anya ọ na-aha Chukwu Okike. Ịghọtara ya? Ndị Indians, they create, ka we go Nigeria economy mouth. Ije na Nigeria economy, gaa na motor pass. Half of the things say for na shop mmadụ were either from China or from India. Go to pharmaceutical shop, half of anything for there go either from China or from India. Go to ebe a na-ere tools, the doormats and rest of them. China, saw blade and rest of them is either from China or from India. To mention the Gegen Abeb, the Tatars and rest of them, are they asking in the name of Jesus? Man, are they blessed? Yes, no one will Christian, they only read. Each and also know what Jesus on a but it's also Jesus on a zebra. Able and Dina Iona had to go to K. Would open each however. Had Iona for the founder of their women. Man open them there, no cobia. Nayona fa or the bringer of their religion. Manandi Buddha Buddha and rest of them other world religion. Had Iona who would put the kama ha na-ayọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. And na-asa ha ekpere. Remember, my argument here is n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, na gịnwa onye na-ege m ntị, bido taa dịka eze na si eme, bido yọba n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, na ihe ọbụla wee bụ n'obi gị ga-abịa na mmezu. Ihe ọbụla wee bụ n'obi gị ga-abịa na mmezu, maka na ị yọrọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Iyo na-achukwu nke pụrụ ime ihe niile. So ka ị ghara that claim self-righteousness over self-righteousness ndị ụka ọbịa na-claim, because ha na-claim na nke ha bụ karịsịa. Mgbe a na-ajụ the world largest economy, fastest growing economy as of today we are talking is China and India. Are they asking in the name of their Jesus? But their progression, is it technical wise? Is it science-wise? Is it economic-wise? They're ahead of you. Yes, no one. Even the European nations, the great minds, the scientists, and whatever, most of them are not even Christians. You can go and Google it. Most of them are free thinkers. Most of them are people you call atheists. Most of them are into so many other beliefs. Man, above all, ekwenyere na-enwere the unmovable mover, whether ịkpọrọ ihe niile mana onye anwa bụ onye ihe niile si n'aka ya wee malite, and onye anwa bụ the unmovable mover, and onye ahụ Chukwu, onye ahụ the creator. Yọọ n'aha ya, ike ọbụla ndị ọzọ bụ sọ na-adabere na mpaghara ike. Ịghọtara ya? So ihe chọrọ ịkọwa taata, isiokwu n'ihe m na-akọwa taata, ike dị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, not ike si dị n'aha onye butere one religion. Ịghọtara ya? Ana m achọ ịgwa gị, ibiri onye ọdịnala, ọnwụ onye ọdịnala nwaanyị nwere ike mmejọ narị okie, o wee bagharịrị wee si Chukwu Okike Chukwu ịnọkwu ya, ịfụ na onye a mejọrọ ya ata afụfụ. So ihe nnachi weta ebe a bụ na Chukwu Okike a ike niile si n'aka ya. So bido taa esi na eze ana na ịmarọ ka esi ekpe ekpere.
iwere mma eze na na-enwe ka esi ekpebere maka na mma ekuzie taa mma abanye ihe a na-akpọ ministration ka nkụziere ụka ihe esi wee convoke ike niile nke eluigwe ndị anjelu nke Chukwu ụmụ mmụọ niile principalities and powers ndị na-agagharị na-eme mma call them, let them join you in fellowship ka ha sonyere gị n'ofufe na mwulite elu ọsị gị na-ewe ekpere na ekpere ebe iwolite uche anyị na obi anyị elu n'ebe Chukwu nọ ịghọtara ya so ihe na-achị kụwara gị bụ na onye ọdịnala na-ekpe ekpere ọnya bụ ikpe ekpere ọnya bụ ikwubi okwu ọnya bụ iju okwu ọnya bụ ịgụ ọfọ ikwena ka mmadụ bịa rie erie goluzie asị bụ na ọha nwabụ ndị ma ihe wụ preya ndị ọdịnala Igbo anyị na-ekpe ekpere anyị ma ihe wụ ikpe ekpere akụwagoro m ihe mbụ ihe niile anyị na-ayọ ọhụụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile however mgbe anyị na-ayọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile anyị nwekwara ike ịkpọkụ Amadu Ọha kpọkuo Ogwugwu kpọkuo Nne Mmiri kpọkuo ndị Anjelu nke Chukwu ka ha nyere anyị aka buru ahịhịa anyị nyere anyị aka sisters so that our prayer will deliver. The way ọ na-agba ọmụ na mmadụ mejọọ gị mgbe m na-arụ my house o nwere one of my guy village guy o wee mụ na this guy bịara mejọ ọmụ etu o si mejọ mbụ na e nwere ọtụtụ ndị mmadụ ndị na-ama tithes mana ọ bịa yọọ ọmụ asị onye mụ na ya nọ n'otu ọdịnala wee yọọ ọmụ sị m biko mụ nye ọrụ hapụzie ndị ọzọ wee nye ya bụ ọrụ mana ọ lụgidoro ọrụ a at finishing point o nwetakwa another bigger contract I think ebe alụ hotel then ihe o meziri ewu ofu ilu na ya mara ka ya esikwa m maka na ọ fụrụ ọrụ dibiga na maka my own odibiga ego nke m agwụbaga ọnọdụ na concluding part o wee abandon my work then I got another person finish up mana o mesịa n'obi ya owutie ofu ilu na ya mejọrọ eze ala o wee bịa kpọrọ n'ụfọdụ ndị mmadụ ma kinsmen buru mmanya were ọjị wee bịa yọọ siwarị ya na ya mara ya mejọrọ agbara n'obi so ihe na-eme n'ụbụ na o nwere mgbe anyị gara ekpe ekpere na-achọ ka anyị kpọkuo Chukwu okike nke pụrụ ime ihe niile anyị nwere ike ịkpọkutu the entities of powers call them our sisters so that na forces of nature ga-enyere anyị aka wee nwee ọmịiko n'ebe anyị nọ ihe wee bụ n'obi anyị bịara mmezu ọ nọ ka mgbe ị na-eji ihe mmadụ ihe i wee sị ka ijekwarụ ndị enyi ya na ndị ọ na-anụ n'okwu wee jee ịma ọghọrọ ọdịgo pọsịbụl na ihe iji maka ya bịa na-aga emere gị ya ezampụ ọnwụ ndị nwere ike onwe ihe ọ na-ayọ mana ọ chọrọ ka m nwee zara mere ihe o nwere ike je chọọ ndị mụ na ha dị na mma kpọrọ ha wee bịa kebe eziokwu na onye a bịa na ihe ọ chọrọ na mmemmere ya maka ifi ndị anwụ ọkpọ wee bịa ọnwa ndị a kpatara mgbe anyị na-akpọ anyị na-ekpe ekpere mgbe anyị na-ajụ okwu anyị na-akpọkụ ndị Anjelu nke Chukwu ka ha menyere anyị aka ka ihe ahụ anyị na-ajụ n'ogu na-ekpe na ekpere ha niile bịa na mmezu wageze ntị mma akụwalụ how things work having established na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile na ihe erime ama na-eme ndị niile na-esonyere m mana m na-ekwubi okwu na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile and there is massive testimony. The richest man in Africa the man I respect so much Alhaji Aliko Dangote ọ na-ayọ n'aha Jizọs ọ kpatara ego o nwere the business acumen ọ bụrụ edugadot n'iru out the way a ga-esi nweta money for money ịghọtara ya a sị ka nwere onye nwa enwekwara ọda ndị ọzọ ndị adị ayọ n'aha Jizọs gị mana ihe ọma na-emere ha ịghọtara ya kedụzi ka esi wee rie gị erie na-agwaghị n'ọsọ ayọ n'aha Jizọs ka ọ ga-edibe na mmezu ikwelu ị na-agbasa ụdị ozi ọma n'etu a ịma ọ na-eriri gị eri gee ntị ka nkọwalụ gị how things work mana ihe na-eme ndị mmadụ na-eriri anyị eri nke bụ na anyị bezie na-enwe agbakọ anyị ọ dị anyị ka ike ndị ọcha dị superior to ọdịnala ọ bụrụ eziokwu ka nkọwalụ ihe mara ndị ọcha na-akọwara ndị mmadụ na akwụkwọ ndị ụka ọbịa agwaghị na-enwerụ principalities and powers ọkwa eziokwu ilugo nka agwaghị na-enwerụ the sense ọkwa eziokwu agwaghị na-enwerụ 24 elders ọkwa eziokwu na akwụkwọ ndị ụka ọbịa abịa na akwụkwọ liberation agwaghị na-enwere ihe anọ dị ndụ ọkwa eziokwu
Agwa they were 9 pairs of angels, name them. The cherubim, seraphim, and rest of them. The archangels, angels, and rest of them. Always you. Now, ndị niile a sụrụ ha niile n'olu oyibo principalities and powers, ndị na-ekpe ekpere wee sị gị na-ewelu eluigwe nke ịtọ ọgwa eziokwu. Mana ihe niile ndị anyị na-akpọsi afa na nwere ihe afa ha kpọrọ ha n'ọdịnala. Agwara m ụnụ na ka m nwere ihe ịma atụ, ihe iji mara ihe ma wee mara atụ ihe mara na earthly governance will prototype of what is in the spiritual realm. Na Chukwu okike nke pụrụ ime ihe niile nọ ka onye isi ala. Onye isi ala nweziri ndị niile nyere ya na-achị nke bụ eziokwu nọ na ndị pụtasị mmadụ God punish you. Ana m agwa ha, you don't know how things work. God can never descend so low, punishing individuals one after the other. God does not need to start pursuing man. Onye bụ igu ka ewu na-eso, ọ mmadụ ga na-achọ chi nke ukwu maka onye ike ile si n'aka ya bụtara onye na-agọzi mmadụ. Na Chukwu okike nọ na throne ya na-enara otuto. The highest matured human spirit dị ihe ị ga na-alụ mgbe ị banyere n'otu ndị ichie bụ ideto Chineke nye aka na further creation. That is your work. Chukwu okike anọrugo n'otutu ya nke bụ na ọ bụrụ na ọ sị na ọ bụgoro na eluigwe n'ụwa gabiga, enwere ndị na-etu ya otuto. Ọ bụrụ na mmadụ tụrụ ya etu ya, o nwere ike isi ihe niile ekere ka ha dobe ya maka etobe. O nwere ihe o ji mmadụ eme. Mmadụ ga-ekele Chineke na-enyere ya opportunity ka ọ nọrọ na this particular earth life now. For you to be in this planet earth now is because you are given opportunity to mature, so that you will teach ya in the spiritual realm. Ebe ị ga-anọ soro n'otu ndị ichie ndị na-afọ that creation. N'oge ndị ichie, iso n'otu ndị ichie bụ mgbe ị nọ n'otu ndị ichie bụ mgbe ị mature bicha life well as a matured human spirit. You go back to the spiritual world. So you're n'otu ndị ichie, all of them are the highest place a matured human spirit can stop. In the spiritual realm, enwere the throne, the highest throne of grace. Then enwere other thrones. Onye mata ndị kpere ekpere na-asị Chineke nke ime eluigwe nke ịtọ maka na ha amala enwere eluigwe dị iche iche. Ịghọtara ya? Enwere paradise. Ọ paradise ya bụ ebe mkpụrụ obi mmadụ. In the spiritual realm, ebe a ka mkpụrụ obi mmadụ na-ejedebe. Onye nọ n'ebe ahụ, all you go conscious of who you are. As a human spirit in the spiritual realm, before you reincarnated here, you don't know who you are because he will unconscious spirit jam. Now, for the fact that you don't even know your existence, you were given opportunity to come to the region that is cooler, because in the spiritual realm is hotter. Now, you were allowed to come to the cooler region, earth, in order to regain your consciousness, mature, and become a matured human spirit, and go back to the human where in the windy chair, ebe ị ga-esonyekwa na contribute to your quota in furthering creation. This inspiration in our great minds are creating smartphone, creating technology. They are drawing their inspiration for the matured human spirit in the spiritual realm. So as onye ọdịnala, ị develop your spiritual mind, ị nwere ike ịnọ communicate to higher power ndị ichie. Ha na-atụnye ya alụ ihe ị ga na-eme ka chi dị mma na-adị. All inspiration. So ọ bụrụ ihe dị na ya. Now, iso n'otu ndị ichie ahụ bụ highest point mmadụ ga-eji. So ebe ọ bụ na ị nọ na paradise gbara onwe wee hapụ oge ịgbachu ya ebe anyị ji ya back to otu ndị ichie. Ebe ahụ ka ị ga-abụ ịnọ ịnọrọ. Chukwu okike abụrụ onye na-afụ maka day to day activity of man. Yes, ọ na-afụ maka ya indirectly. The way onye isi ala nọrọ na ochie na Abuja, mana enwere ministers, enwere local government chairman, enwere PAMSEC, enwere governor, enwere councillor. Ihe dị na division of powers. When you go against the nation, the agents of government will discipline you. If you go to the judge, you will be sentenced to jail, you go to jail.
the same thing Chukwu okike okege ndị angelo nke Chukwu kee the kama nemesis kee the forces of nature ndị ọ bụ ọrụ ha ide na-ejere Chukwu na mmadụ ozi ndị ọ bụ ọrụ ha ipe onye ọbụla ka ọrụ ya si dị gaa gụọ Galatians 6 na sị God can never be mocked. Whatever you sow is what you will reap. Enwego ndị angelo nke Chukwu ndị ọ bụ ọrụ ha ịda akwụ onye ọbụla ka ọrụ ya si dị. So o nwere ndị ga-edisipline ga-eto esi wee mee in the spiritual realm. Enwere ndị ọ bụ ọrụ ha idisipline mmadụ nwee ndị ọrụ ha bụ ije ọgụ dịka Archangel Gabriel Archangel Michael bụ onye isi ndị agha nke eluigwe dịka nkụzi ndị ụka ọbịa si were ọkwa eziokwu onye nwa dey present the spiritual warfare the soldiers. Ọdịnala Igbo anyị nwere Archangel Michael equivalent akpọrọ Amadioha Ọhụlas angelo nke Chukwu. Anyị nwere ndị angelo nke Chukwu ndị ọ bụ ọrụ ha ndị na-agagharị na-eme mma ndị na-arụ ọrụ dị iche iche. Anyị nwere ndị ọdụ nke na-enye nwa. Anyị nwere mmụọ ndị obodo. Anyị nwere mmụọ entities of powers dị iche iche ndị niile abụ ndị ekere ọrụ. In the spiritual realm enwere the throne of grace, enwere the primordial realm, enwere the realm of the spirit, enwere the ethereal world, enwere animistic world. After the spiritual world, the spirituality, enwere the animistic, then enwere the animistic first, then enwere the ethereal world, understand, and so on downwards, and this gross material. So here they now entities of powers level by level. So after the spirituality, where human spirit can stand, because human spirit cannot face the omnipotent, the God Almighty face to face. The radiation that comes from the God Almighty will melt human spirit. So that was the throne of the human spirit. You understand? So here now check what game with that. Now human spirit won't not get to it where we cadres of government from the president down. And when you go wrong, the president might not even be aware. Other agents of government will deal with you. So if you do good, the agent of government will recommend you for promotion and rest of them, you will promote them. The same way in the spiritual realm. So what we are talking about, key is you will do friend with those entities of powers. And with primordial mother, the queen, all the two cobia, you know we are saying them as a one anyway, so we better one anyway, hallelujah. Makana believe they were the queen of heaven. But I want the general Bochi, a the queen of heaven. So, although heaven are brought the same heaven where the unmovable mover took work cannot. After the throne of the Almighty, you enter the throne of the primordial, the queen. Understand? No, I will hear that. I will queen mother. Namely, enwere ndị egede na ndị mbụ, enwere ndị anyị ka ntana, enwere ndị ichie bụ ndị ụka kpọrọ ndị sets, enwere animistics, enwere ndị afụrụ anya, the elements, ndị ụka kpọrọ the angels. So ihe dị na ndị ka ndị ọdịnala na-emention those things, ma agaba ị ga kọwacha ya detail today, kama mma achị gwa gị, ị ga na-anụ ka a na-agụ ọjị, mana na-akpọ na ya na-akpọ ndị egede na ndị mbụ. Ndị anyị ka nta na-agbọ ihe dị na-abalị na-agbọ onye ahụ egara asị na-agbọ ike dị na-agbọkọ anyanwụ na-eji elu na-agbọkọ ọdụ na-agbọkọ nnomu ihe dị na-agbọ spiritual powers n'ọdịnala dialect n'ọdịnala language. Ọ bụrụ maka na ndị ọcha akpọrọ nke ha 24 elders kpọọ ihe anọ dị ndụ kpọọ the saints kpọọ 9 choirs of angels otitie gị ka ha dị period ọdịnala. Ana m achọ ịkpọwa na those three principalities and powers ike niile ha na-akpọ n'English dịkwa n'ọdịnala n'ọja bụ ike niile ha na-akpọ principalities and powers n'ọdịnala anyị kpọrọ ha efumefu maka na mgbe ị haziri ike niile zogide ha ga-echekọta ha ncha niile. Anyị nwere mmụọ dị iche iche, anyị nwere agwụ onyinye amara nke mmụọ nsọ, anyị nwere agwụ. So ihe niile ama ị na-anụ powers na akwụkwọ ndị ụka ọbịa, my brother my sister, enwere ha niile ike niile anwa n'ọdịnala language. Kama na ndị ọcha abalị nke ha afa ndị ọcha,
ọ dụzie gị ka nke ha ọ dị superior than nke ọdịnala. So ka ịghọta how things work. Nke bụ a chọrọ ịkọwa maka ya maka administration, ka eze anaghị eme administration ka nkọwa ya. Ọ bụrụ na abalị na afa mana ị nwere ego eji arụ ọrụ, akụzina arịrị, akụzina ọta. Ọ bụrụ the end of the world, ihe na-esi gị gbaa afa miri emiwu ka ị mara ebe nsogbu si, ka ị mara ebe ị ga na-acha dị elu ya strength. However, ọ bụrụ na ị nwere ego eji arụ ọrụ dị n'ụzọ na-agbachara gị afa, ị nwee ego eji arụ ọrụ dị n'ụzọ gị, ọ bụ added advantage ka ọ bụ. Maka na onye kwụ ụgwọ o ji onwere onwe, ọ bụrụ na agbachara gị afọ onwe ụmụ mmụọ chọrọ ka ijikwa ha nke ijikwabeghị n'ahụ gị niile. O nwere ike ịdị 40 years mana dị ya entire life nwere mgbe ichukwa vat ọtọrọ ndị nna gị mụtara gị, yes, nna mụtara gị mere maka na o jebere ụka wee abandụ ọnụọ kọvanant ọgbụgba ndụ nna nna ya nwere ụdị ndị ezumezu mmụọ nọ na gburugburu nna gị. O wee bụrụzie na ịpụtara nkịta wee gbaa afa maka na eriri eri decades of years ichukwara ụmụ mmụọ. Ọ bụrụ na agbachara gị ahụ wee sị gị nwa gị lụọ ọrụ 15,000, nwa gị lụọ ọrụ 100,000, iche where do you expect me to get this kind of money? If you forget this no accumulation of what you must have done. Mana olu onye ịrụ ọrụ dị n'ụzọ ụlọ ọdịnala, ị na-agba mmụọ anya, ịma ọnụ mmụọ ka ị na-agba anya, ịma ọnụ onye ji mmadụ na ji onwe, ịmara ọ makara ndị mmadụ achọrọ ịgwa ka m kwuo ya taa ma agwa gị eziokwu maka na asọpụta eze anya eburu nkata gwa ya okwu mgbanwe eze na ya agwa gị. Kedu ihe a gwara gị rụọ ọrụ ọdịnala ị na-ekiri mkpu? Ụfọdụ ụlọ, yes, ụfọdụ ụlọ na-ege mụta, ụfọdụ n'ime ụlọ ejego na mgbe ị na-eje ụka ọbịa ịrụọ ọta, ejego na-arụ ọta. Mgbe ị na-eje ụka ọbịa, ụfọdụ n'ime ụlọ zogota moto dashia ndị ụkọchukwu, ụfọdụ n'ime ụlọ zogote weta ego 2.7 million gbapụ ụgbọ ọhụrụ, ụfọdụ rụrụ ụlọ ụka, ụfọdụ rụrụ ihe niile ndị anyị na-arụ, ụfọdụ na-eso osi. Ọ bụrụ na ị na-eje ụmụ ụka ọgbara ọfụ a, ịfụrụ onwere ndị na-eri salary 500,000 every month, ndị na-arụ nnukwu ọrụ, mana 500,000 50,000 every month o ji eso osi. Ịghọta ya? So ije etizie accumulation of n'oge n'ụka abata years mara ego ole so na si, mana gụọ onye ọdịnala for donkey years, 40 years ya 40 years 30 years shishi ọkụkọ nkịtị gbugboro oluzie nkịta anyị chigatara n'ọdịnala. Ezigbo ezu mmụọ nọ na ngwuru wee na-agba ụgwọ ihe imere over years, maka na ihe niile apụtara n'afọ ofu oge. O nwere ike ọpụta ha na-azọ ntịta ma ọtụ na-azọ ntarị itie ka ebe ihe ezigbote ụdị ọrụ a ịma ọnụ accumulation of ihe imeburu in the past ma ọ bụ ụfọdụ ihe emeburu na ngwurube nna gị. Ọ bụ na ebe ọ na-eze ahụ na asị afọ a na-akpọkọ na agwụrụkwa agwụ, yes, mụnwa bụ eze a ga-eji agba afa. Ọ nwere ụfọdụ mgbachara afa ka ụmụ mmadụ na-ejikwa nje gbaa n'afa mmadụ, mana n'ụzọ na ndị echukwu ihe dị n'ụzọ ihe nwere ike pụtara afa mbụ na mmụọ dị gasị bụ mbịa ọbịa ya gbuori ya anụ maọbụ nke asị na mgbuori ya anụ, maka na mma important of ihe ọgwụ eje mmee ya ude adịghị complain and once mmeri ya ga-agọzie m maka na onye ekene sọ na-ekene ya. Ọ bara ọ bụrụ na idu brok na-agbachara gị afọ, ị nwere ego iji arụ ọrụ ikwu n'okwu ọjọọ, maka na ọ bụrụ mmadụ ka ị na-enye, ọ bụrụ mmadụ ka ị na-enye. Dibịa ahụ na-alụ ọrụ ka ngwa gwọta ha, dibịa ahụ na-alụ ọrụ na-abụ ọrụcha alụghị ọrụ gbucha alụchi gị na ezumezu mmụọ gị, ọ na-esetụrụkwa mmụọ ndị nke ya eri aka wee rụrụ ọrụ. Ọ na ịmara so ego ọ na-acha aja gị, ọ ga-acha aja ego ọ ga-eji chukwa ndị nke gị na ego ọ ga-eji chukwakwa ndị nke ya. Ịghọtara ya? So ị naghị echeki na-eriri no, ọ bụrụ eziokwu. Ihe m na-achọ ịkụwara gị bụ na ọ bụrụ na ị na-eji ụka ọbịa iso na ndị na-akwụ tait, ị ga-amago na ego ole ikuku since ije were ya. So mana ihe na-achọ ịkụ ọdịnala bụ the simplest way. Ọdịnala bụ na one, ọ bụrụ na ịbata n'ọdịnala mana ị nwere ego agbachara gafe, ị nwere ego, were akwa ọkụkọ Igbo, were urie akwa ọkụkọ ka ihe esi wee jiri ihe dị mma awụ obi ọma, ọnụ dị mma, wee sị ha biko mekọpa mere m ebere, enwere m ego a tinye iji ụkwụ gị wepụta ya time. Mụnwa eze na ahụ every 2:55 I wake up to prepare for my 3 o'clock prayers every night. Maka ihi na m chọrọ more ngozi and more blessing to all my spiritual children.
all my partners, all my friends all over the world. Sometimes once I wake up, ihe nna ya ozu maka amara n'isi ha. Ndị nọ na mba obodo oyibo ka ha bute ike mmadụ 20 wee nata n'ụlọ maka na akụrụ ụlọ onye kparịa m. Most of the time, mgbe ihe nna ya maka ọdịmma ndị mmadụ kedu ihe ha ga-eme ka Chidimma wee dị. Ihe ọzọ kedu ihe ha ga-eme na Chidimma wee dị ịfụ na ndị na-enweta more blessing. So ọ bụrụ na dibịa gbachara gị afọ ị nwere ego agụgụ ndụ na ọ bụrụ a problem. Bido ịgụ ọgwụ for 21 days m kwuru na nke a na-agụ. Jee chọọ vidio ebe nkọwa gbasara ịgụ ọgwụ for 21 days. Ọ bụrụ na ihe emenwuye set up aya ọdịnala altar. Ọ bụrụ na ihe emenwuye then nwee time iji abịa ekwubi okwu facing the east. Then ọ bụrụ na ihe emenwuye then chọọ dibịa ya emenwu ya. Ị ga-ajụ ọgụ ka jụ ọchịcha. Ọ bụrụ na ị nwere ego iji enye dibịa ka o wee rụọ ọrụ binie na onwe gị jiri aka wụrụ bịa. Agwara m ndị mmadụ na 50% of your ọdịnala work you can do it. Ọ bụrụ iwu na dibịa ga-emere ihe niile. Ọ bụrụ na ị nọ na Nigeria and ị nwere conducive environment ị ga-anọ wee na-achụrụ chi gị aja. Bịa na ụbọchị pụọ na temple ka anyị ga-eru chi gị anyị ga-egosi gị etu ị ga-esi na-enye chi gị nri step by step so that you will learn it. Ihe o dị mma ka ile ebe ya bụ ka ị ghara ịga metara onwe ọtọ n'ọnwa metara onwe ọgwụchụ. O nwere ka mmadụ ga-esi wee mee mmadụ onye bụ chi ya ajọ nri. Example, ọ bụrụ na ị na-eje na asụrụ anyị akụzi ụdị protocols ma etu ị ga-esi wee kere ekere ka ị ghara ikere asị novice. Etu ahụ ka ọ dị n'ọrụ mmụọ dibịa agaghị gị na ihe ị ga-enye chi na etu ihe esibe na etu ihe esibe na etu ihe esibe ebe ka ị ghara ịwụ jọmp and ka ị ghara ịgba speed. Dibịa kụzichaziere gị ya. Ọ bụrụ na ị nwere conducive environment, ọ bụrụ na ihe a ga-eji akwụkwọ ogirisi mee agwa gị ije n'obodo ahụ ị nọ ịchọ akwụkwọ ogirisi akụziere ka ị ga-esi wee mie iru ebe ahụ gịnị jiri aka gị na-enye chi gị nri. Mana ọ bụrụ na ihe emewe at least nke anyị ihe emewe mana o nwesịrị ọrụ mmụọ ndị ọzọ ọ bụrụ na dibịa ya arụ. You know why? Maka na dibịa nwere oke ọfọ. Dibịa nwere ụmụ mmụọ na-eso dị eji arụ ọrụ siri ike. Example, ọ bụrụ onye n'obodo oyibo onye agbara nchụ ma ọ bụ onye ozi ya chichiri echichi ọ dibịa nwere oke ọfọ ga-eji ekwubi okwu. Ụmụ mmụọ dị iche iche na-echukwa nwa eze ada enwere m ọtụtụ ụmụ mmụọ na-eje ozi na tempụl. Ụmụ mmụọ niile a na-echukwu ọha maka mma ebunye n'ọrụ siri ike ngwa jee na ihe mere etu a jeenụ mee nka jeenụ mee nka eje mee ya. So o nwere ọrụ ụfọdụ ụmụ kịrịkịrị ọrụ gị nwawa onye ọdịnala ga-ekwu na mmadụ na-achọ gị okwu ị ga-ewere gwa ọjị jee n'ihu ala ebe ị dọrọ ala ngwurube nna gị kwubie okwu gwa ndị ala rịpọtụ onye anwa wee yụọ ala si ya wee aje gbara ọgụ gwazi ala be nna gị na ọ bụrụ na onye lụọrụ ọgụ nọọ ihe a ka ihe enye. Ịghọtara ya? Ọ na-eme o nwere ebe ya bụrụ onye ọdịnala gboo some of the work 50% of your ọdịnala work ọ ga-arịa all few ka ọ bụ na iwu na ọdịbe ya alụ gị. Oke, ọ bụrụ na ị nọ na obodo oyibo ọ dịbe ya alụrụ ọrụ because conducive there nwere ike omerọghara ahụ inwe ebe ya rụgharịa. Nke mgba the natural things, the animals and rest of them, the items enibiri ka e wee rụọ ya ọrụ mmụọ n'obodo oyibo ọ dịrọ bịa. So ọ ga-enwere dibịa bụ ya mentọ gara alụrụ ọrụ mmụọ dị etu a. So ọ bụrụ na ị nọ n'ọnọdụ na ịma arụ ihe ndị a kedu ihe o gbochiri gị inwezi onye ga na-arụrụ gị ọrụ ka na-ekwubiri gị okwu n'aha gị. Den ọ bụrụ na mmadụ ịmara na onye ahụ na-ekwubiri gị okwu n'aha gị na-echukwa mmụọ ya na ya so. Etu amụwa bụ eze a o nwere ụmụ mmụọ m na-echukwa kwa ọnwa ọbụla. O nwere ụmụ mmụọ mpụta ụtụtụ eje ngụ ha niile ọjị bido na the new temple to the altar. Mma agụrụ ha niile ọjị tụọrọ ha mmanya. Ndị agha agbụrụ isensi agbụrụ ha isensi. Ndị a ga-achụrụ aja dị iche iche achụrụ ha aja dị iche iche. Ọ bụrụ sọ biko ka m gwawa eze a ọtụtụ mgbe wụ because of my friends, my children all over the world and my fans. Ngọchị ọbụ agụọ m ọjị maka ndị niile nọ mba dị iche iche maka na adị ụka ibe na-agụ agụ ka chi dị mma dịrị ha. Ịghọtara ya? So ọ bụrụ na ị nwere ihe ị ga-enye onye nchụaja gị inye onye nchụaja gị. So ihe na-achịkọwa ebe a bụ na etu ị ga-esi mee ịpụta ịkpọkuo chi onye ụwa gị si ya gbarata. The administration ka na-achịkọwa gị ịkpọkuo ọbụna ọmụnwa na-eme mmasị Chukwu okike onye ike niile si n'aka ya aka ya bịa gbadata. Kpọkuo ndị ebube Chukwu gbadata. Kpọkuo ndị anjelu nke Chukwu niile ha gbadata. Mmụọ niile na-ejere Chukwu na mmadụ ozi gbadata. Ana m agụgụ mpụtakwa agụọ m isi ala gị nwe ya Chineke isi ala gị nwe ya kpọrọ Chineke isi ala.
then kpọwa ndị anjelu nke Chukwu niile, ndị egere na ndị mbụ, kpọwa ndị adịkanta, kpọwa 9 choirs of angels, kpọwa 24 elders, kpọwa ndị ichie, kpọwa ndị anjelu nke Chukwu niile, kpọwa principalities and power, kpọwa queen of heaven, the primordial queen, nne mmiri, kpọwa ha ncha niile si agbarata, kpọwa the elements niile na-arụ ọrụ n'ikuku, the early being, kpọwa ndị na-arụ ọrụ n'anyanwụ, kpọwa ndị na-arụ ọrụ n'ọnwa, kpọwa ndị na-arụ ọrụ na kpakpando, kpọwa the elements in the water, the salamanders, the mermaids, the water sprites, kpọja ya kpọọ m ndị ana, the mother earth, kpọwa ndị anjelu nke Chukwu, kpọwa ogbugbo, kpọwa udo, kpọwa ndị nna nna m ha, my ancestors, kpọwa ha niile si ha gbadata n'oge awa eruo na, kpọwa mmụọ onye na-anara oke, etu atata bụ orie, mmụọ onye na-anara oke na orie, ndị na-agagharị na-eme mmụọ niile na-esoro rie soro rụọ, kpọọ ha niile gbadata. Ihe niile a na-akpọ ọgwụ ndị ebube, ike the choirs of heavens, ndị anjelu nke Chukwu, ndị na-agagharị na-eme mma agbụwa ha, kpọwa udo, kpọwa ogbugbo, kpọwa amadioha, ndị niile abụ ndị anjelu nke Chukwu. Mgbe m kpụwa ha niile si ha bịa n'oge erukwara, n'oge anyị ji anọ ọnọdụ abalị n'olugo, ha gbadata ka ha bịa sonyere m na administreshọn a na-eme. Mkpụwa ha niile gbatucha, kpọwa ike niile, ike dị n'elu na ike dị n'ala, kpọwa the elements and the forces of nature si ha gbadata. Ha gbadatacha ya, kene m ha, kene Chukwu okike nke pụrụ ime ihe niile, kene ndị anjelu nke Chukwu, kene ha na nnọnye ha bịa nọnyere m n'oge a na-eme fellowship, wee yọọ ha ekwekwana ka fellowship a na-eme bụrụ na nkịtị. Ịyọcha ihe niile ayọọ m ha amara, yọọ ha grace, yọọ ha mbuli elu, yọọ ha ibute ihe. Ana m ayọ ha ka m bụ the greatest dibia ever. Ịyọcha ha amara, ayọọ m ha ka onye ọbụla ebe ọbụla onye isi na all over the world bịa n'ụbọchị tụrụ na ada m, so okwu nkịta onye ahụ zọrọ n'ala, wee naba ka ọ bụrụ ngozi, ka ụkwụ onye ahụ ga-eji wee naka nke onye be mma ayọcha ihe niile. Ịyọcha ndị a niile ewee nchigha azụ, wee yọwa ndị niile, wee kpọwa ha sị ha jewe obodo dị iche iche, kpọwa ndị niile na-arụ ndụ jewe n'obodo dị iche iche, ụmụnna anyị dị n'obodo oyibo 5, 10, 15, 20 years, ndị agbachiri ụzọ ha agbachi si gbaghee ya. Ndị atụrụ ịga mmụọ na ịga mmadụ, let those chains be broken. Ndị agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ ka a sachaba ha, let there be cleansing. Ndị niile ekwubiri okwu ọjọọ n'isi ha, ma ọ bụ nwoke ekwurie ma nwaanyị kwurie, ekwughasịa m ya n'aha Chukwu nke pụrụ ime ihe niile. Ebido nkwubiwe okwu, ndị niile ụzọ ha kpọchiri akpọchi, ndị biznes ha na-eme adị akwụ ụgwọ, si bido kwụkwa ha ụgwọ. Ndị adị enweta alat, ha nwetaba alat. Ndị na-arụ ha rụcha ka elefant erie ka ọgụ, ha bido ribe ka elefant. Ndị mmadụ siri na ụmụnne ha kpọchiri n'obodo a wee sị na ha jeje obodo ebe ha ga-agba akanata, ekwughasịa m okwu kwuo na ọma eme. Ayọọ m ndị anjelu nke Chukwu, mmụọ niile na-emere ihe, mmụọ niile na-eso na mmụọ niile na-eso m, biko jianụ jee ntinye n'aka ka ọtụtụ ndị mmadụ let there be miracle, let there be okwu ndị ọzọ, let there be upliftment, ekwubiwe m okwu na-ajụ okwu n'ala si na ihe ọma ga-emerịrị. Ndị nwe ofu nwa, ọ nwere ndị na-akpọ mleza na ha n'obodo ebe 10, 20, 25 years, o nwere ihe ha rụpụtara, moto ha egoro ada nkịtị ha gbara, ihe na-emezi ihe gba aka nata na nna adịba ekwubiri ndị dị okwu na-ayọ mmụọ ya biko ka onye nwe obodo ahụ nye ha kọneshọn, nye ha fevọ, ihe mmụọ ezara na dịka onye nchụaja. Maka na my mission is to help people live better life. Mma ekwubi okwu deny ya myself for certain things, ma ya bụrụ na nkwubiri okwu n'isi ndị mmadụ ka chi dị mma wee dịrị ha. Maka na ọ bụrụ na ndị mmadụ na-akpọ m, nwere ihe na-atụ m ka ihe ọzọ na-abụrụ testimonies. Ọtụ ndị mmadụ bịa ha na-enye testimonies na eze ala since ya bido so ihe na-adịrị ya mma obere. So ọ bụrụ na agbachara afọ nwere ego, nwee ike iji ekwubi okwu, eme ajọ ọga dị ọchịcha. Ọ bụrụ na ị nwere ego iji ekwubi okwu, na ị nwere ego dibịa ya edịrụrụ ọrụ, tie ike gị nwa, nwee taịm gị na ndị anjelu nke Chukwu ji aka agba, oge ị ga-eju ga-ebe kwubi okwu, mana mmadụ mana mmụọ. Nke ọzọkwa m kwuru, asị m ụfọdụ ndị mmadụ, ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ dị n'ụzọ gị, ma ọ bụ na ị nwere ego na ịrụchakwa ọrụ dị n'ụzọ gị, echefukwara na ị ga na-eshi onwe gị n'ihu mmụọ. O nwere aja anyị na-akpọ monthly ritual. Ya bụ monthly ritual bụ aja ị ga-abịa sonye. O nwere ike ọ bụrụ ya little contribution of token ka ị sonye na aja na-etu a. Agwara m ụlọ na ụdị aja na-etu a, etu o si arụ ọrụ na mmụọ bụ ya simple token ị contribute na aja achụ for 14 days, chụchaa ya were eburu wee si ruo ya na mmụọ.
each and every one of you gburu egbu. Onye ahụ ihe kwesịrị ịma gbasara ọrụ mmụọ. Iwepụta obi wee na-eme ihe dịka ka Chidimma wee dịrị gị. Nke ikpeazụ chọrọ ịkọwa bụ the importance of sowing seed. Malachi 3:10 kwuru sị nọ ịkaba arụ na-eso seed ofu ụzọ n'ụzọ iri. Maka na ndị ahụ wepụtara onwe ha n'ụzọ bụ nnukwu dị iche were na-arụ ọrụ na-akọ n'ugbo Chukwu kwesịrị ka ị na-echukwa ha. Nke bụ eziokwu bụ na Ochukwu okike nke pụrụ ime ihe niile eziụka na-achịkwa gị anyị nwere a na-eri ji ọ na-eri ede. Ụmụ anjelu nke Chukwu niile bụ ndị mmụọ ozi, ọ bụrụ ha ka a na-achụrụ aja mmehie niile a na-achụ abụrụ ha na-eri ya. Maka na ihe mmadụ ji agụ mmadụ wụ the flesh and blood, onye kpatara agụ ji agụ mmadụ. Mana mmụọ ọbụla a na-eri ihe bụ na mmụọ ya nwere flesh na blood. So dị afọ ibi na-egburu ma ọ bụ efi anyị na-egbu ihe anyị na-egbu ya bụ maka other elements ka ha so na-eketa oke, ka ha so na-eri. Maka mgbe those elements riri ihe ha enweghị aṅụrị, Chukwu okike na ndị ajelu nke Chukwu enweghị aṅụrị. Example, ịbịa na nke eze ala ụbọchị tubelu, o nwere ndị na-abịa na bute m nnukwu nwaanyị, ụfọdụ ebute nnukwu ọtụ gara n'ọrụ, ụfọdụ eweta ihe onyinye dị iche iche. Ihe onyinye ndị ha na-eweta adịghị eri ya. Ebe na-aba a na-eri ya bụ na o nwere ike ihe onye aweta abụrụ ihe ba a na-eri. Eze ala adị m aṅụ hot, maka ụdị hot ọsọ ya bụ ị nwere ike iweta ụdị ahụ. Ọ bụrụ gbarị na ọtụtụ ndị mmadụ ndị na-abịa na be m ka m ewepụta isi ha nwụọ. Mana mgbe ahụ ị wetara ya, obi ya atọ m ụtọ na iwetara ya, maka at least na ncheta na ichetara eze ala. Ihe ahụ ị wetara mba enwe aṅụrị na ya, nwecha aṅụrị ya, kpọọ m ndị mụ na ha so si ha nekwa na onye na-etu a Ifeanyị Okeke ma ọ Chinedu Okafọ si nekwa na ihe Chinedu Okafọ wetara nekwa gọzie ya. O wetakwara anyị mmanya ekele m ndị mụ na ha so enwe m aṅụrị. Aṅụrị anwa m nwere ga-eme ka ezumezu mmụọ ndị na-ejere ozi jegozie onye ahụ nwere ma eririe ma ọ na ma eririe. Etu ahụ ka ọ dị na aja ihe mme iji chụọ ọrụ chi gị ma ọ chụọ ọrụ ndị gị na ha so, ọ bụrụ chi gị na-erie maka na chi gị wụ mmụọ onwere flesh. Ihe na-eme na ọbụla ọ bụrụ na ịchụcharụ chi gị aja, those liver anụ ahụ egburu chi gị ma ọ bụ ji esi ya na liver ahụ je wụsasị ebe ahụ, the birds, the ọkụkọ, lizard, ants and rest of them, they will come and feast on those things. Echefukwala ihe kwuru na akwụkwọ ndị ụka ọbịa na ya bụ chi nke ukwu na enwere na ụmụ nnụnụ nke igwe maọbụ azụ dị na mmiri ha enwere ubi maọbụ ọba because na ha abụrụ human being. Mana Chukwu nke igwe na-azụ ha nri. Chukwu nke igwe na-azụ ha nri si na anyị bụ mmadụ. Chukwu nke igwe na-azụ ha nri si na ọtụtụ aja dị iche iche anyị na-achụ. So mgbe ọbụla echefukwara na ihe niile ekere eke na-eto Chineke, ọ bụrụ sọ mmadụ na-eto Chineke. Ọ maka na ide anụ the language of animals mgbe ha na-akpa nkata na mgbe ha na-abụ abụ. Mgbe ị ga-afụ the birds of the air ha na-asị gị, ị nwere ike mana amana na-abụ ka ha na-abụ na-etore Chineke maka ndị nke ụbọchị onye ha. So mgbe anwa ịbịaje chụọ onye bụ aja Chimanwa m bịara example awere nwe mma Chimanwa m bịara chụọrọ aja ga-enwe ahụ si eze ị bịara chụọ aja ngwa ihe anyị buru obi ya gazikwara gị ebe ichetara m taa chi m nwetazi ahụ na mbịa chụọrọ ya aja. Ụmụ anụmanụ niile ndị ọzọ abadebe ebe ahụ chi m nọ wee rie ya bụ ihe chi m enweghị aṅụrị ọnya na mejego chi m ihe ịghọtara ya. So Chineke na-atụ anya na ọ ga-esi n'aka ịmụ mmadụ aja anyị chụrụ wee fidie other animalistics and other elements. Ịghọtara ya. Ihe ọ pụtara bụ na ị na-echukwa a na-achụrụ ha aja other element, the creation, the creatures of Almighty will feed on it. Otherwise, ha ga-enwe aṅụrị wee yọọ ọsị biko ihe anyị bụ n'obi wee chụọ aja ya gazikwara gị. Chi nke ukwu chi a gbara afọ wee chụnya m aja anarụkwa otito maka ihi na-echetara ya weda ma ọ bụ ya maliziri ma ọ bụ anụmanụ does not count. Ịghọtara ya. So ihe na-achịkọwa bụ na Malachi 3:10 kọwara uru ọba mmadụ ị na-eso osi. Ike bụ eziokwu bụ na ọ bụrụ na ị na-eso osi, ọ bụrụ na ị nwere ọgwa ndị nwere then no problem, ị na-aga ọfọ gị. Mana ọ bụrụ na ị nwere ịnọ nọ wepụta si oke na onye a dị ga na-akọntribute ofu ụzọ n'ụzọ iri or whatever ọbụla that you will do happily. If you will be contributing ofu ụzọ n'ụzọ iri and they are not happy doing so, is of no use.
mana if you can contribute such and they are happy doing it, fine and good. Ihe dị mkpa bụ na n'ichetalụ onye na-arụrụ gị ọrụ maọbụ n'ichetalụ mmụọ na-emere gị ihe, maka na nke bụ eziokwu bụ na some of those things ị na-enye, ị nwere ike ikpute egwu ma ọ kpụta efi nye onye na-anyere gị emere gị ihe does not mean na onye a na-emere ihe ga-erie. Example, ekpunye m egwu ma ọ na-egbere eze ada efi, ọ bụrụ mụnwa eri anụ mata ka onye ọmụgwọ efi adị ọzọ erie, mana mụnwa ya adị hapi, mmụọ na-enye nri ga-adị hapi n'ichetalụ wee kelee. Ịghọtara ya? So ọ bụrụ na ọ ga-ekwe omume ya nwee mmụọ ịkụrụ mbamba, ya nwee mmụọ irekọgnaiz, ya nwee mmụọ na-emere gị ihe ị na-arụ ọwụrụ pinọt token. Ọ bụrụ iwu na ọ ga-agba ụfọdụ etu ọbụla ọha, mana ihe ka mkpa n'ọrụ mmụọ bụ ncheta. Ị na-enye mmụọ anwa, onye anwa na-agụdoro mmụọ anwa n'afa gị ga na-enwe aṅụrị. Mmụọ anwa na onwe ya inyekwara ihe a na-enwe aṅụrị. Ịghọtara ya? O nwee ihe ọbụla ịghọtara na nkụzi a nkụzi taa, send them message 08057837672. Ogbuefi Eze-Ana Ugochitubelu mbafa m. Daalụkwanụ. Ka ụbọchị tata marụ niile mma. Ise.